Onye Igbo na-ege m ntị, ị na-anya na the Guardian UK ebe ọ sị that na UK rejects Nigerian request to deport former politician jailed for organ trafficking. Ịghọtago? Ekweremadu serving prison sentence after being found guilty of conspiring to exploit a man for his kidney. Do you understand me? Na o nwere ife m chọrọ ịkọwara gị ebe a. Ịma Ekweremadu, ịma how many years you spend go na Nigerian government? Ekweremadu spend go at least ọ bụ deputy senator from 2007 akwa to 2019. Do you understand me? Ọ bụ senator ahụ bịa bụkwa senator wee ruo na ọ dịka na 2023. N'ife niile ọ serve this man edemụrụ hospital ga-abụ that na onwe ka alụ ya bịa o je nwe ebe afọ etere tie. Do you understand me? Because of na anyị nwere good hospital kpatara o ji wee kpọrọ mmadụ wee jebe obodo oyibo ka fasi medit na I don't know because odo mụ na gị na-abanye that na ọ bụrụ na Naijiria Ekweremadu ama nọ n'ime mana o jebe na kọntrị ahụ mmadụ ga-organize dewe standard hospital ebe a ka ụmụ ya nọ. Ọ dị ka nwunye ya natago Naijiria, ọ dị ka arapụgo nwunye ya na nwa aka nọkwa ebe afọ na Nigerian gọọmenti jebere die to plead ka erelizie ka ọ nata Naijiria ka ọ nọzie ebe a serve tọpụ mana United States gọọmenti jụrụ ajụ. Do you understand what I'm saying? Na ọ bụrụ that na somebody dị ka Ekweremadu n'oge ọ chịrị na ọ chịtara anyị ọfụma na o represent mụ na gị na-abụ very well na o nwere ụlọ ọgwụgodo o bunatara be anyị a standard hospital ife amelie kịta akara imie n'anya na okirikiri ya n'Igbo niile South East steeti bụ 5 steeti afọ o nwere any standard hospital nọ n'ala Igbo today na-etake care of ndị nwere kidney issue dị standard because ọ bụ na o nwere Okwuluọra ama na-eje Abuja onye dịka Mathias enwere ike onye na-ama ya na-agbaje ma Port Harcourt ma sometime Abuja afụkwa mana everyday ifu ebe ndị psychophone na-agba gị n'Igbo nwere mmadụ ọ bụrụ na anyị nwere mmadụ anyị nọ mmadụ na-eshi mmụọ na anyị nwechara nkwa mana anyị na-akwa aka n'afọ anyị